ịmara na ịbụ onye Igbo na ịchọ ka Chukwu nna nye gị ego nsị Igbo kwenu ka iji sie ike yee Igbo kwenu unu so n'ife a mere DJ let's go Chukwu nye n'ụmụ Igbo ego Olisa nye n'ụmụ Igbo ego akwasị na anyị fụlụ ego n'anya nna nye n'anya ego ka iliwe wee banụlị ụmụ Igbo atala hụ naira dollar pounds and euro naira dollar pounds and euro naira dollar pounds and euro ego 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 Chukwu nna nye m ego onye rijirelu ụwa ka ọ kpala mmụọ arịọga m nda Chineke nna Chukwu nna nye m ego onye emechi ịma n'ụwa wodu mbịa ihe okokoko ihe okokoko ihe okokoko ihe okokoko elu ụwa waya onye zụcha anaghị ụwa laba onye nze ị na-awụ nkịta dara ọkpụkpa nyere ya n'olu ndaleyi nkịta mara ọnya chụganụ akụ dị n'ogwu akọlọgbenye ihe mere wụrụ ọgaranya ochi ndị ọgaranya nwụbara mmanụ Chukwu nye n'ụmụ Igbo ego Olisa nye n'ụmụ Igbo ego akwasị na anyị fụlụ ego n'anya nna nye n'anya ego ka ilibe wee banụlị tiya mọni ka biko ruta n'ụmụ Igbo aka naira dollar pounds and euro ego karumaka inukeli nukala ngwa barabiama seserio kada Opala Suprex Studio kola moto aye oh iyo koko aye iyo ajumonye haronye nwe bumuza ajumonye haronye olingo Wilson nwanne ezekwa Africa na London ashimekele ndezi omume ndị mma Chifu Chinedu Nwosu ụdakpu enyi People's Chairman Ikezu Agụ nke Igbo na-ekwe ụwarịkwara gị mmo High Chief Dr. Saniki Chikwe odogwu ahụ eji eje mba aha mefula tonu odogwu seserio kada Chifinyedike Okechukwu Ashilimpi odosi obodo Ashimekele kada seserio kada Osugo nna bịa kene bịa fumanya ezi oyibo Chief Dr. Ejike Mozalo Osugo nna bịa kene Ichekiri jenwelu nkwuo
nwa mgbada nwe ụzọ ya ajụmonye hara onye nue ebumụzọ ajụmonye hara onye oringo Chibụzọ Wesi n'Okolo nwata kwọcha aka n'ama ọbịa Director Willox International Food Stores Limited UK Director Mercy Mabu Limited Founder Igbo Union na Nottingham Iwesika kene nwunye gị Lady Nnenna Okolo obi dị ya Asampete nwanyị ọma Deputy Nurse Sister NHS UK unu si m tibe egwu bụ akara aka m Seselio kada nwanne na nwanne sere okwu maka gịnị ego o nwere ndị bụ ndị ezigbo enyi People's Club na London ndị ife People's Club na-asọ Chief Patrick Mokwe Chairman CEO Den Security Services Limited UK esi nwasi Nnewi webiano ashimekele ndị mma Chukwunye n'ụmụ Igbo ego Olisanye n'ụmụ Igbo ego akwasị na gị fụlụ ego n'anya nnanye n'anya ego ka ibe wee gbanwụlio Ekelekelela m ndị Victor n'ọha Uncle Daniel Chukwu ezugoro m Chairman CEO Victoria's UK Limited aka na-emeta ya na London Seselio kada Ambassador George Uzonwa Otimbodombo na Nibo President General Nibo UK Justice of Peace Obudo Kamukene nwunye gị Lady Blessing Uzonwa First Lady Nibo UK Joyce Uminyo ụmụ agbara n'Igbo Seselio kada akụfue nwata biafumanya ezi oyimo Chief Dr. Sir Innocent Akufue President General Nibo Union Worldwide Chairman CEO GGI International Peacemaker Obudo JP Akufue nwata ka mokene nwunye gị Lady Betty Akufue nwanyị si Rivers webiano Ojemba asi mmekele dị mma Seselio kada Eze kunie na London Dani Koku Oko mari mabia humanya Arida nọkwa ebe a akapara nkwa yekwu Seselio kada ego Chukwu na nye m ego onye rijere n'ụwa ka ọ kpala mmụọ arịọka mụta Chineke na Chukwu na nye m ego onye emechi ịma n'ụwa wobi mbịa ego Chukwu na nye m ego naira dollar pounds and euro naira dollar pounds and euro naira dollar pounds and euro ego